Bikokwanụ Igbo ndị ọma njem na asị na ọ dịrị anyị mma na eke na orie na afọ na nkwọ. Biko aka na anụ Igbo ji eme na asị m ihe ọma ya emelụ nwoke, ihe ọma ya emelụ nwaanyị. Biko ka mgbe ikwu na mgbe gara aga na asị na pastọ jiri ego mmadụ, biko dị gị elapụtago kịta wee kwukwanụ ka anya na ihe si wee je concerning na ihe pastọ kwu na ọ reply ya na the pastọ na-asị ya na pastọ bụ onye asị na ilili ego. Dị gị ebuji anụ ya kịta wee kụwa ka anya na ihe si wee je na ka o si na-ekwubi ntinye pastọ ka ha si wee bido nya with business nakwanụ ka ha si aga ya ebe okwulugo kịta. Maka biko kwanụ na nekene vidiyo ka unu soro m wee fụ. Good evening, good afternoon, good morning. Depending on where you're from, this my place. Ihe mụ na-ekwu about pastor mụ pụta online na-eme vidio na-ekwu na mụnwa na ọga gbara ọsọ aka sị ka nkọwara ọrụ na gbara m ọsọ otu esi ebe agwa Martin ihe o ji na-ekwu anyị nwere ihe a ọ maka ego si bịa ọ bụla ma gwa ya ọ ga-ekwu ihe ọ ga-ekwu amụbịa kọwa ya sị my pastor lee ọga m na ụmụnne ya chọrọ ire ihe mpa ha na ya biko ya hepụ m si ya n'ekpere ka o nwee isi okwe m si n'oge ti ya n'ekpere na mụ ga-ego olu oyi na chọọchị ya dee afọ ọga m tinye na edeme na ihu ọta nkwe mee ya. So ụwa ndị ọ na-eme program mmiri na-ezo onye ọbụla gaa n'ihu ọtọ maka chọọchị anyị dara ada that time. Ndị chọọchị member ya na-akwụ the video ga-ebelieve na nke ndị be ọdawuru onwe ndị nnukwu briz ikuru hekere ụlọ mmadụ hekesie ma chọọchị ya. So ọsọ onye nwe nwa si anọ mụ onwe nwa ọsị na onwe ihe ọfụrụ na-ekpughere ya n'ihe ọga m jere ime na Benin enwe n'isi na ihe o nyere m bụ 1 month na anyị ga-apụ na village ya mkpe ihe ọbụla ti eme mụcha ọṅụ anyịla 2 months ọ ga m abata nsị ya nnọọ nsị ya ka ihe mere m maka mgbe ọpụ mmiri ya na-ekwu na fon nsị ya ka ihe mere m ọkọwacha nsị ya egokwanụ ka ejebe ekwuru ya ochie ọsị m mba na-enye ya nwoke ka o nyere si ya nwaanyị ọsị maka ha ịnwe ha akaụntụ nsị ya wee n'oyezie bet enyi nwoke na Abuja ọ na sfa n'onwere ka ọ dị ka anyị kpọọ pastọ mgbe otu igwe ego niile ọ sị m na pastọ na wadishọn ọ ga-ekwe ọ bụ oje na-efe Igbo bad nsị ya mba nọọ pastọ m na ọta aga njebe ekpere na nke ọsọ oke. So mkpọ Martin mgbe esi na disi na-enwe okwu isi na ọga m abatana so na dị ego abịa na mana ọ na akaụntụ enyi nwoke ọga m ya biko enye m akaụntụ nọmba ka ntị ya na nkesi abịakọma akwụkwọ ọsụmno problem na ya nwachara ime travel ọ chọrọ ịla Benin na nke nwanne ya nwaanyị jefu ụmụ ya na mogemitu up msi amụ gemitu up. So enyere m ya dị ego on Tuesday ruo Thursday nga mee ihe nchọrọ ime na bank web post bụ onye ya si ya tinye dị ego sụmụnụ eketi ya the next day ruo on Friday till 1 million ọkpọ na fosi amafuga alert nsi amụfere alert mana 1 million osi m no 2 million si no 1 million ya ji do asị si okay good and fine osi no network si o. So umecha me 2 days ọkpọ si na amafuga si amafuga osi okay no mistake na no 1 million ka o tiri na each transfer mere na-ewepụ 50,000 si o no problem. Ọsị oke mgbe ọ gama akwụgokwa ahụ sọmụ nọzie ọsị oke ọsị ka ịkwanye ihe mụ na ya kpara isi adọnwere na ya tiga ọka ji ego anyị na ya tiga dị mọni na mụwa ga-ega ya kọnetizi onye kapịnta ga-akụ dị tin jụọ ya gbamgbam amịrị bọndụ ngo ezu ka mụ aje gote ọsị m n'onidiri ego kachi si no problem ya wepụ 30,000 ọsị na onwe ya o ji eme ka 30,000 nso na ịchọ na ọbụ ewu ise enwe n'iwe orube nke mba na ya enwe n'iwe na ego ole ọsị na anyị mara ihe dị ma ikwu wee sị oke na ka mkpọ ọga m na fon n'ọnụ ike m nọzie na ọga m mere travel ọsị oke mkpọ ọga m ngwele ihe kwuo ga nsị tọ ya were 50,000 ha were 50,000 30,000 ego anyị kwere chukwu na nkwa 20,000 ego transfer o metasịrị charges okwu na bank ego outside ọsọ oke. So
ome na October yani no ome 1 month go outside 1 month ọkpọ ya nsị na mụ akwụbere ala atị ọzọ ọsị m oke na mụ ka mụọ down n'oge mee na netwọk bank ya na-eme nsogbu na mụ ka mụọ down n'oge mee very soon nsị ya no problem ya biko so ịga ọga mkpọ m sị anyị gbagota ekwe na ahụ mbudo m n'abalị onwe onye ga-amani n'ime budokwanye m ọmụma n'ime na-emekarị m ada midnight or early morning ka onye m ga-akpọ isi ya no problem m ga-abịa so o mechaa mkpọ matin si ya send ya the money amụ na-eme travel nsị ndọwa na mụ gawa na ego ya sere money ka chọọchị mbe ya ka mbụ na mụ gawa n'oge eme si oke mụa ise travel so na-akpọ ya ọbụna mgbe m pụziri na village ọbụna ọ blọkọrọ ma line eti nwe m iwe mụa jee go kpọọ my neighbor sị anyị godi phone ya ka mụa kpọọ my pastor ji ego si n'oke mgbe ya opike nkelechere esi nwere ekwu osi nọma mgbe na onye agha tayo chọọchị m banyere gị ego ọsị na ọma na ọjọọ si m nọma si oke na nsogbu dị ọbụ na ozi line ya ka e mere ọsị na sim kaadị ya furu efu isi sim kaadị gị furu efu isi mara ya ka m ji nweta gị ha ọsị na nwere welcome back si ime welcome back ọsị ngwa akwụfọ gị si m na egwu adagharịa na si awe na nsogbu adịrọ na anya ha afa agwa ya gburu ọdị mkpirisi ole ọsị na mụda nwere n'oge ti dị mmadụ si o so oru one day mkpọwakọ ya ọbụna ọdị aga wee gwa ọga m ya kpọrọ nọmba ya kpọọ ya ọga mkpọ ya wee sị n'oge ti the money bet na ọ chọrọ ya ịrụ ọrụ mmụọ ọmara ebe ji egosi si akekwa n'ihe imi ọbụ ịma ihe ọga m jiri mee ọba gwa gị niile ọ gwa bụ onye mụ na gị na-eme ekpere n'ihe maka ya ọsị m na mụ don't worry n'oge ti the money na ọ bụghị idiot na ụmụnne na o nwere nọmba kpọrọ ya ndebe my mother in law nsị ake ihe imi nnụnụ ọsị na ha tresịrị akaụntụ ya na ha akpọchisie na akaụntụ ya si na ego ezuru ezu si ya ikpugbu onwe gị na asị na ego a bụ enyi nwoke ọga m ka etiri ya na ya enyi nwoke ọga m so ọga m nọrọ that place bịara ni saịnụ mee ihe niile weta phone number weta akaụntụ nọmba eti ego chie nke ọga m na akpọ ya etresi ya ọ bụzie ndị nwande nke onwe onye bụ onye bụ nsi amatin ihe man of God stop lying gwa m irigo the money na ị ga-eji waya na-akwụ m ya I will be happy karịa ihe ị na-achị bụ malivation ọsị m ọbụrụ bama mba kọtụ ọkọ blọk one line jego ọrụda sim card wee kpọkpọ ya si ọ ja blọk my line ọsị na ihe mere o ji block my line na mụ na-akpọ ya too much ati na ndụ ya ọ like ha mkparị ọ like mmadụ na-enye ya nsogbu because of ego bụ ego ole si oyiwe ewe na-emechi anyị ime na obiri bụ mana opere mpe ya biko ya nye ime sa ka mụ na ya si jegidekwa ọ blọkụ na WhatsApp ihe ma chat niile na chat ya na-asị ya biko n'iwe ewe na ya mee m unblock ọ dị na my phone voice notes ọ dị na my phone onwe nke ọ na-eme so agara m ndị ma chọọchị member ya gasị ọbụna ha ga-ekwu eziokwu ndị ngafe gasịrị mgbe a ọbụna ha fụ this video kwu eziokwu I will be happy chukwu ga-agọzi ha gọzie ezinụlọ ha agagasị na ndị prayer warrior ya gọgasị ya ebe ma onye isi prayer warrior ya kwuru maka ya kwụsị ịga chọọchị ọ sị m na ọ gazi chọọchị adịtị m na-ewe iwe na ogbe mgbe abịa gwacha ya dịsị na na-akpọ the man kwechacha ya na-akpọzi ya dịma nsị gọọ nyere onye m ego mgbe m kpọrọ ese onye bụ na ọ na-akpọzi ya na dịma na-ekwezi eti ya jụ ego ya nwa akwụsịgo ịga dị chọọchị si oke even
mbata nyegasịa my brothers nọmba, even my sisters, ụfọdụ na-akpọ ya na-asị ya abụ m lọya, onye nke akpọ ya sị abụ m native doctor, onye nke akpọ ya sị abụ m polisi, onye nke akpọ ya ka anyị mara na obi a ga-atụgharị ya ka onye mmemme sị onye ha akpọ ya sị na m ga-akwụ ha ụgwọ, na ọ bụrụ na ọ sị na ọ ga-akwụ ha ụgwọ, na ọ ga-akwụ m dị ụgwọ, bet na si nwe ndidi ochibeji ego na ọ ga-akwụ n'oge ebido this week iwu ha akpọkọ ya ọsọkwa ha nọ next week na ihe ọ na-eme expect abịa ka we send their account number every day. I send their account number every day. I send their account number. Onwe ihe machini na-eme mkpọgide ọsọ eje na-edere m na message I can't talk now. Ada na odere m I'm in a meeting. Ndị mana ege m ntị, asị m udo dịrị nwoke, udo dịrị nwaanyị. Biko subscribe to this channel, biko gbee notification ka ị na-enweta notification mgbe ọbụla I post video. Biko nyere na anyị aka share kwa na video ahụ maka ụfọdụ welekwana ya wee mụrụ aka. Ọkọzọ ọgwụ na ịma ha ede ịma ha agụ, biko ohe baa n'ego enwe witnesses enwe shorty, maka na ihe okwu bahara n'ego like this onye ọbụla na like ko in reach his pocket. But nevertheless ọsọsọ Chukwunna bi n'eluigwe ma nke bụ eziokwu na ọgwụ na mmadụ anọghị ya, a sị na Chukwunna bụ onye na-agbalụ onye na-enweghị aka ebe ya. Mana ọ bụrụ na o si na dị ka enwere mgbe ọzọ.